N'ịga n'iru na mbọ a na-agba ime ka obodo Ọka na-egbu kolikoli ma na-ekpo ndụ ndụ, ụlọ ọrụ Ọka Capital Territory Development Authority ACTDA na-ahịchapụ bekee agbagidego ewepụtago nnọọ otu izu ka a ga-eji wee kọchasịa ọwa mmiri niile dị na Sixth Avenue Council Ọka dị n'ime Ọka Council Ọka South nke ruru kilomita 7.5 maọbụ dele karịa. Chibụzọ Okoye so ha wee na-eme ya bụ ngagharị ọrụ, nụrụ ka o si wee kọọ akụkọ ya. Ọ na-agwa ndị nta akụkọ okwu oge na-eme ya bụ mkpocha na nzacha ka onye managing director ya bụ ụlọọrụ bụ Maazị Osionuko mere ka amata na ụlọọrụ ahụ chọpụtara na oge ọbụla mmiri zoro na uju mmiri na-abịa jupụta n'ebe ahụ ma kwagharịrị na ndị mmadụ na-akpazi aja agwa iburu ngwongwo na ngwongwo na ihe ndị adịghị mma tinyesie n'ọwa mmiri dị na steeti a. Maazị Onuko mere ka amata n'agbanyeghị na ha bịara kpochakwa ya bụ ọwa mmiri na afọ gara aga na ndị mmadụ enweregokwa ngwongwo na ngwongwo dị iche iche wee kwachisie ya bụ ọwa mmiri ma kwe nkwa na ya na ndị ọrụ ya ga-agba mbọ etu ike kwere ha iji fụ na ekpochapụsịrị ya bụ ihe ndị dị na ọwa mmiri ahụ ka ọ wee nye aka ịfụ na mmiri na-agba etu ọ kwesịrị ma ọ bụrụ na mmiri zoo n'ebe ahụ dịka o si mee ka amata. Ụlọọrụ ahụ nwere agaraba ọrụ ha bụ ịgwa ndị mmadụ maka mkpa ọ dị idebe gburugburu ọcha ya na iwepụ aka n'iwufu atịtị aghara aghara na steeti a. Ọ kọwakwara na ha agaana n'ihu wee dowesịa ebe a ga na-etinye atịtị nke nwa bekee kpọrọ receptacles n'ebe dịgasị iche iche na Ọka iji hụ na ndị mmadụ anaghị awụfu atịtị aghara aghara na-eneghị anya n'azụ. Otu onye na-azụ ahịa n'ebe ahụ bụ Maazị Gebuta Abugbo mere ka mata na ha ataga afụfụ dị iche iche n'ebe ahụ maka na ọ na-abụ oge ọbụla mmiri zoro ọ bịa bụrụ ụlọ ebe ha na-azụ ahịa ma kene ụlọ ACTDA na Gọvanọ Chukwuma Soludo maka icheta ha ebe ọ nọkwa wee tụọ alo ka enwepụsịa ya bụ ihe na-eji edechisi gota nke nwa bekee kpọrọ concrete slabs na ọ bụ otu n'ihe na-eme na mmiri ada aga etu o kwesịrị n'ọwa mmiri oge ọbụla mmiri zoro. Onye isi na-afụ maka mgbasa ozi n'ụlọ ọrụ ACTDA bụ Maazị Aiza Nwosu gwara ndị nta akụkọ na ya na-agba mbọ etu ike kwere ya iji na-agwa ndị mmadụ mkpa ọ dị iwufu atịtị n'ebe ọ kwesịrị ekwesị ma kwuo na ekwesịrị ka a na-ata onye ọbụla emeghị ihe ọ kwesịrị ime nnukwu taramahụhụ. Ebe Maazị Nwabueze Ezeobi onye bụ onye Umuogbunu Ọka torokwere ACTDA na gọọmenti steeti a maka ịgbatara ha ọsọ enyemaka ma kwuo na enwepụ ya bụ ọsọ enyemaka ACTDA gbatara na mmiri zozie n'oge na-adịghị anya na oge buru ụlọ ha. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.